Obidika. His name is Gabriel Nelson, born in the city. Ona ota ASUSU anyi, ona ota Igbo. Nanya. Ona anu Igbo, ona anu ASUSU anyi. Nke agbasali ya. Mana mmesiali ife. Ne go di ke elile eje kanku. Gini ba hagi. Left for the village in search of his father's house. Get down to the go, sir. You go down here. What is the problem, sir? I'm looking for my father's house here in the village. No, my book, you. Yeah. I don't want to do that for them. Search became a journey of life and death. He was thoroughly beaten. He was taken as a stranger in his village. Why you beating me like this now? What I doing this now? What I do? He has a different name. I'm looking for my father's house. Gini Bahagi. He was carried to be slaughtered. He violated the rules of the village. The annual festival of initiation. Tortured to the last. He was tortured to the last. You can imagine I'm a stranger, I'm a slave in my own community. I am being treated as a slave in my own community. Oh, daddy, have you seen what they've cost me? Come on, untie me, oh. Masquerades move around the village. Masquerades move around the village. Gini Bahagi. The show of power in Igbo land. The show of power in Igbo land. Obidike, the great wrestler. Obidike, the great wrestler. Gini Bahagi. Coming soon. KWADO akwamozu a n'ụdị pụrụ iche. O si n'ụgbọ elu ka a ga-eji wee bunata ozu. Lotekwe maka ihe akwanyere ụkọchukwu anyị n'ụgbọ ala ya. Onubogo. Ada akọbi akọ ya akọbi. Onye ọbụla ga-anwụ na ala ga-asị ya nwụkwụ ụdị ọnwụ nne m. Nando, oye, Fernando, no. No, wakita omna businna. No nworo e ga anwa. Tenwe, onwere e ga anwa. Ba tu ofun polani aka mefedari ani no. Isi na geji we kwanna. Oye msibidewe, da abati ozu.
120,000. Sọsọ akpati ozu 120,000. One ka ọ ga-adị? Nkeji ole eli nne ma ga-eti ya akpati lọ otu. Ndị nwunye akwụdesi ka m bịa lotelu gị ga-echefukwa n'ibupụta efere ahụ eji atụnye 600,000. Nnama ndị egwu sọsọ. Dee hem si gị dee. Ọ na-akpa iko ga-esi pụta. Akwa nụ nwanne nwoke. Ogene n'ifa atụ onye n'elu tam onye nke ahụ ya cham. Atụ ya ba cham onye nke ọzọ ahụ ya cham. Ọnụbọgụ. Ọ gwara gị alụlụ gị nwa mma ka ịkpọrọ ego enekwanụ gị anya papa anụ ọzọ kịta ọ ngabụzi di gị ngabụzi di gị nke efu ata ata ka mgbe enekwanụ gị anya ọfụma erivi mkpụrụ a na-ene ọnwa anyị nwere Ọnụbọgụ. Kwachapụ ya bịa m. Ara mụchi ejebe okwe ndị Igbo. Ara mụchi ejebe. emekọrọ mgbe ị ga-anwụ ụgbọelu ịtọ ka m ga-akpọta ewee buenye gị n'elu ụgbọelu ịtọ ofu na n'ilu ndị bi ya gbosoro ya Ụda ni one ka mma na-elezi wee bulu. Ọ bụ ya bụ ebe anyị ejebe ko. ụnna anụ nke mbọsị ya ma lee ya gwanụ gị ọfụma nụ Chebiri ejije a n'oge na-adịghị anya.